How are you? Kedu ka unu mere na mgbede a? Unu mara na anyị bidoro ụlọ akwụkwọ anyị ụnyaahụ. Ndị Imo na-asị echi gara aga, ndị Anambra na-asị ụnyaahụ. So ama m ebe nke isi, mana Central Igbo si anyị ụnyaahụ. So ụnyaahụ anyị lere anya n'ime abichi dị nke Igbo. Enyekwara m anyị ọrụ si ka onye ọbụla gaa dee ihe, gụọ ihe ahụ edere enyere, wepụta ya, idecha ya, gị weghachite ya n'ime ụlọ akwụkwọ. Ana m atụ anya na unu ga-ewebata ya mgbe anyị ga-ebido klaasị nke taa. N'ụbọchị taa anyị chọrọ ile otu esi ekwe ekele. Anyị chọrọ ịma kedu ka esi ekwe ekele n'ala Igbo. Chi bọọ n'ụtụtụ, ihe na-asị ndị mmadụ bụ ụtụtụ ọma. I will recap in English because I know I'm dealing with people who are hearing English more than the Igbo language. Yesterday we looked at the alphabets and the vowels, and I also told us to do the assignment and send it back into the class. So if you have not done that, please try and do so. But today we are looking at common greetings.